me since 2003 when I went down all over the Holy Trinity Church. Audience, please. Umaka ACM have. So no ezigbo nwam ka ọ. If you get so when I see Apuzia Gabazia America join one church in America when they do to post the book of America. So Chineke wee me bele wee nata wee bia efia maka na actually in award in America. If I call Messiah Humanitarian Leadership Award MHL United States of America in October this coming year because of getting maka his humanitarian work on our that 2003 no. So they tell me if you want to kill an they follow when the money all they also others Mandi job now one who's another. So I well found we are worthy of receiving this wonderful humanitarian award by USA. I don't present here at the invitation. So I had a number more Nigeria because the Chile for light JLOC. Well, on your own, I'm not really teaching. On your OJ Joseph. Oh, to walk, you can't be out. You're Joseph. Young one can be Joseph. You're not going to go to Joseph. So I will put in a tea on if I remember. So that's why I am here. An honor and privilege for him to ask me, the venerable Dr. Arin Zechuku Uzomechina, to come here and bless this edifice. So I appreciate you. God bless you. Thank you. God bless you. The Spirit of God will never depart from you. More and more. Luke 10, make arrangement. Jesus said, a man was going down from the mountain. Stop When he shouting. was attacked by robbers, they stripped him of his clothes, beat him and went away, leaving him half-dead. Leaving him half-dead. A priest happened to be going down the same road, and when he saw the man, he passed by on the roadside. So too, the Levite, when he came to the place and saw him, passed by on the other side. But a Samaritan, as he traveled, came where the man was, and when he saw him, he put it on him. He went to him and falling on oil and wine. Then he put the next day, he took out dinner and gave them to the interview person. Look after him, he said, and when you come, I will reward you for any extra expense and may have. Which of these three do you think was a level to the man who fell into the sounds of robbers? That is how the expert in the law replies, one who had mercy on him. Jesus told him, go and do likewise. This is the word of the Lord. Thanks be to God. So this is about the Good Samaritan. This man, the Good Samaritan. Good Samaritan now. Before Good Samaritan, a priest, they are fear about the Chia Yagapelo. A catechist, they are fear about the Chia Yagapelo. A Good Samaritan, where the fear about where pussy, where Manchester, one they do that. Where we put on the onion, which is hotel. Where we put in a hotel. Where we put in a hotel. But the onion and you get the
si papa na ọ dị anya ka o wee zuo ike ọfụma ebe ọ dị ike ọbụla oli ọgwụ ọbụla ọnwụ ike ọbụla eme na mgbe e jighara azụ ya ga-akwụ extra Jesus wee jụa between a priest a Catholic which is a Levite and a good Samaritan kedu onye bụ onye ezi omume A good Samaritan. Jesus wee sị ya go and do likewise. He is a good Samaritan. Ka m gwa anyị eziokwu priest ụka ama ndị mmadụ a na-eze Chineke ọ bụ ịbụrụ ụka ọ bụ ịbụrụ ndị isi ụka ama ndị mmadụ a na-eze Chineke ime ga ndị ya na-eze Chineke bụ omume your spiritual connection with Jesus, with God, the Creator. Chukwu kele onye a ka anyị niile onye a wee gosọrọ echi ọlụ ala n'ihi ọlụ ọnụ ụlọ ndị ọbịa ọlụ na họteelụ ebe ndị mmadụ na-abata n'ezi ike n'akụ dịka anyị bịa karịa n'aka Chineke so Chukwu onye okike abịa anyị na-aranye ụlọ a n'aka gị na-aranye ụlọ nke ọzọ n'aka gị na-aranye ebe a na-ezi ike na-agba egwu mgbede na-enwere anwụle n'aka gị na-aranye nwa gị nwoke n'aka gị na-aranye ndị na-eje ihe ozi n'aka gị na-aranye ikwu na ibe ndị fụrụ ya n'anya n'aka gị wee ka ife ọbụla o tinyere aka ime tụmadị n'ime arọ 2023 ka ọ gawanye n'iru n'afa Jizọs dara ekele na ndụ ya Chineke abụ ụdị ndị anyị nwee ọdị mmadụ akwa ịtọ ịnọ n'obodo dị iche iche obodo adị mma so na anyị na-ekwubi okwu na-asị ya go ahead a man of peace a man of people a man of servants. Not the style of okay. Mmadụ 22 ka o fụnyere moto n'ime arụ a free of charge. He needed 22 cars this year free of charge. Not only that, he employed over 200 people, paid them every month. Then look at the roads. Look at the roads. He turned the roads. Ndị poliasi na agba n'ụzọ. Mana okwe ide egbu biburu. Onye ọbụla ga-akwụ ya asị ọzọ. Jidota wee gaba wee gbaa n'ụzọ a. Onye a ga-adọ mkpọrọ. N'afa Jizọs. Amen. So look at street lights all over the place. Every member 2003. So no brother can man. All the people in Monalo can in America. To decide to give him Messiah Humanitarian Leadership Award in 2023 October. Now when he's coming to the US to receive that award. Internet will go because of that. Internet will go and when internet gets wrong, wake up. On the Church of Nigeria. Money, I want to get right, wake up. But I said that the father of the mother of that. I would have got to put in the Anglican Nigeria. I would do in America. So what is their problem? They cannot tell us what to do and how to go about it. He deserves it, and more will come in Jesus' name. Amen. Whether they like it or not, more will come. May the joy of the Lord continue to be Amen. And of the glory to give to me as God, I dedicate this edifice and I anoint this place to be a place where people will come, have peace, have joy, have prosperity, have success, have progress, and be filled with the knowledge that only God can give. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. What you want, Max, please? We go this day at the same time as we hand God over this hotel. So
so that this hotel is second to none. Government, governors, business tycoons will come here and lodge and have their peace and have their tranquility. Dịka anyị na-akpọ ya ụzọ hotel a, ntụ ọkụ ụzọ nwoke n'ebe a na nwaanyị n'ebe a si akpọ ya. N'arọ 2023, iru ọma ga-akpọ ya ọma n'ebe a. Ebe ọbụla itinyere aka si n'ezi n'anya Chineke, ọ ga-abịa na mmezu. Ebe ọbụla kọrọ ihe ọnụ n'ime arọ 2022, ị ga-enye ọnụ ọgụ nri n'arọ 2023. Afọ Jizọs. Chineke dị ike niile nọ n'otuto na họteelụ nka. Ka nwatakịrị a Chineke ji eje ozi n'akụkụ nke ya. Ka Chineke gozie na mmadụ mmadụ. Gozie n'ike n'abalị nke ya. Site mkpụrụ m n'abalị mkpụrụ egwu. Si na akụ n'ife enwe enwe n'aba na akụ n'ife. N'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Hallelujah. PPP, Triple P, SKD, Senior King of Devil, Abego, Order. Scoville, Medea, Ndawesi, Yamia. I remember onye ọbụla n'olu ilu ọjọọ ya eji isi ebu anaghị egbu ya aja n'anya ife na-agọzi ọba ife na-agọzi ọba onye gọzi ife na-agọzi ọba agọzie ya onye kọcha ife na-akọcha ọba ọ nwa ka ebu ihe abụdide nwa bụrụ okenye ihe ji okpomkpo nwa ji egotara ubred Ako onye tasị afọ ori uru ọrụ na ya wee were ọṅụ bịa maka na ịma na onwe ebe isi pụta anyị wesị ka anyị bịa kwuo ife
Right young guy, I was trying, and now, okay, you can't do not get by. We ready to walk, Mama. Adres Ndova. Kalisia, Kalisia. What you are buying? Banner, you can come on, Sir. I gave you as you also. You may not back more than back and that 1 million. The back I said, I could see how I give it back. So, who might you see it? I know I Why are we seeing Live video. Yeah, I'm a cool Talk and